Anya wuchela ọzọ n'ụbọchị taa n'isi mbido telivishọn wee ebe ihe niile na-eme. Echefukwala na ụbọchị taa ka anyị na-eje wetara gị ọtụtụ ihe ndị ahụ ga-akpọ gị obi aṅụrị. Ya nwekwanụ oge anyị je wetara gị aja agba asịrị. Oge ahụ mụ na gị na-aja anọkọ ọnụ mee gịnị gbaa asịrị gbasara kọọ akụkọ gbasara ndị ama ama dị iche iche ka o si agagasị na ndụ ha. Ọhịa anyị bịara ịnụ n'ụbọchị taa. Echefukwala na m sị mgbe ọbụla ị hụrụ m n'ụzọ asịkwala m onye isi mbido onye asịrị mba kama na ọwụ gị na ọwa ọrụ ke n'ọrụ m iji ewepụta n'ịga n'ndụ ndị ama ama dị iche iche na-enyopịa ka ndụ ha si aga ya wuru ka o si dị. Echefukwala na ọwụ na ị chọrọ ịmata ọtụtụ ihe ndị ọzọ gị gaa na webụsaịtị anyị na www.isimbido.tv. Inwe ike gakwa na other social media platform ọzọ nke dịka Facebook, Twitter nakwa Instagram na @isimbidotv. Ebe ahụ ka ị ga-enweta anyị. Anyị na-enye gị nsogbu, ihe anyị na-enye gị nsogbu ire bute ya n'isi mbido telivishọn ka nyere gị aka rere gị daa ahịa maka na asị na ozi eziri anwụrụ eruru eluigwe ntị ya wuru ka o si dị. Echefukwara na aha m ka bụ Maazị Edom Ikechukwu Samuel. Aha m agbanwebekwa ama m ọtụtụ ndị mmadụ ga na-asị akpọbe m aha m bụ ka o si dị ka m kpọpụtara bụ aha m. Akụkọ nke mbụ m ji bịa n'ụbọchị taa wa akụkọ gbasara Ike Ogbonna. Ọ ihe na-agacha n'ọha nta akụkọ dị iche iche gbasara gịnị alụkwaghịm nke ya na nwunye ya Sonia Moral nwere n'ụbọchị ole na ole gara aga ka ha nọgidere ezite ozi na nwunye ya pụtara n'ọha nta akụkọ si na gịnị na enweghị ihe dị ka alụmdi na nwaanyị dịzi n'etiti ya na Ike Ogbonna. Ike Ogbonna wee otu onye na-eme ihe ejije n'obodo anyị bụ na Nigeria na Nollywood amaghị ọfụma. Onye ọka m na-eji ekwu gbasara ndụ ndị ama ama dị iche iche maka gbasara ndụ ndị ama ama dị iche na o nwere ka ndụ ha si adị. Ọtụtụ n'ime ha na-alụkwanụ di na nwaanyị. Ọwụta mgbe niile ka ọ na-adị adaba. Gịnị ma ọ na-adaba maka na ọtụtụ ihe ka ị ga na-ahụ ti di gị na-eme. Ọkwa ihe na-eme na ọtụtụ ndị na-eme ihe ejije adịghị alụ di na nwaanyị n'oge. Ha ga-echecha ma m lụọ di na nwaanyị di m hụ m ebe mmego otu ihe ma abụọ na ihe ejije iwe abịa ya eme gịnị si m lawa ma echi anụzie na gịnị anyị na-agba alụkwaghịm ya wuru ka o si dị. Izu ụka gara aga anyị nwetara ozi ma ka anyị hụrụ na Tekno Miles ya bụ Tekno ka kụrụ kpana ma jogodo ma rara ya bụ nwa amadi onye pụtara na igwe mmadụ soro ya na nwaanyị ndị semi ọtọ ha kpuchaghị ọtọ niile nọ ha n'ahụ ha na-agba egwu mpaghara obodo a na-akpọ Lagos na Nigeria. Ozi a natara ịmawe mgbe mere ndị uwe ojii abịa kpọrọ ya si gịnị ma ọ ga-eji mee ihe dị otu a. Ozi a na-anata ugbu a ozi na gịnị ya nwa amadi onye sirila ya bụ ihe okwu gbasara ya na ndị uwe ojii gịnị ebiela na emeela mechie ya bụ okwu anọrọ ebe ọ nọ. Gịnị ka ka ji obi dị m ụtọ na ihe ndị uwe ojii mere maka na atụmadị na agbanyeghị na ọwụ onye ama ama ọfụma o rubeghị nke iji mee gịnị bụrụzi onye na-agba ọtọ ma pụta na ọha na eze gịnị nwaanyị ndị gba ọtọ na-eme gịnị na-agba egwu. Kedụkwa na ichefuru gị na gịnị ọwụ gị naanị ndị gbara afọ 17 wụ ndị gaga n'ụzọ. O nwekwa ụfọdụ ezinụlọ ga na-akpọ ụmụ ha na-alọta dịka ndị wụ emechaa ha ga-akpọrọ ụmụ ha n'ụlọ akwụkwọ na-alọta n'ụlọ ọrụ ha gbasazie n'ụlọ ọrụ ha kpọrọ nwa ha nwoke ma nwa ha ma ụmụ ha n'ụgbọala ha wee lawa ụlọ. Ya ozi dị mkpa biko ndị ama ama dị iche iche ịma mgbe ọbụla m bịara na ihe emume m na-asị kedu ndụ ndị ama ama dị iche iche nke dị mma ka ị ga-elere nke na-adị mma ka ị ga-elere nke na-adị mma ka ị ga-ahapụ iwere nke ahụ dị mma na ndụ ha gị hapụ nke na-adị mma maka na ọtụtụ n'ime ha na-ebikwe ndụ na-emeghị gịnị na-ezighị ezi na aṅa.
akụkọ ọzọ mkpụ n'ọnụ gbasara Juliet Ibrahim. O nwere ihe ọ na-ekwu okwu ahụ o kwuru o metụrụ mmụọ m ma metụkwa ọnụ arụ m. Gịnị mere m ji sị o metụrụ mmụọ m metụ ọnụ arụ m? Ọ sị na gịnị na ewuru na ịnwụ nwaanyị gị sị na ị na-alụsa nwaanyị ibe gị ọgụ maka nwoke na gị kwụsị nke ahụ. Ya wuru ka o si dị. Elee ihe a na-enyopụta n'okwu a maka na gịnị ịlụsa nwaanyị ibe gị ọgụ o bụ ke nwoke hapụkwa enyi gị nwaanyị chọrọ onye ọzọ. Ọ bụkwa na iwu nwoke gị ga-alụsa nwoke ibe gị ọgụ maka nwaanyị ke nwaanyị nwere ike hapụ gị hapụkwa enyi gị nwoke chọrọ onye ọzọ. Ya bụ na ụwa wụ gịnị awụ na anyị ga na-ewecha ụwa ka anyị si ahụ ya. O bụ eziokwu na ihe gbasara bibi ndụ anyị na-ekpe ekpere si na m chọrọ ime nka m chọrọ ime nka. O onye ga-ahụ nwa okorobịa ma nwa agbọghọbịa ị ga-ahụ gị si na ahụrụ m onye a n'anya nke ukwuu ma ọ wụgo onye a aga m alụ di ma ọ wụgo onye a aga m alụ nwaanyị. Ihe ahụ ihe anyị kwesịrị ịgbachara anya. Ọ bụrụ na o were otu ọ bụ eziokwu na ọ dị mma ka mmadụ ịnọchi jidesie nke ya ike mana o were ụzọ esi eme ya dịka afụ nke Akindele si na gịnị na onye ọbụla ndị enyi ya niile ha kpọkwala di ya na ekwentị na-awụghị ụbọchị icheta ọmụmụ ya ma ọ bụ ụbọchị a na-eme ihe erimeri ka a ga-eji asị ya congratulation na ọchọkwa ịnụ ma ọ na iwetara ya biznes ọ chọkwa ịnụ na ịkpọrọ ya na fon si how are you ka ime ụmụaka kwanụ ma onye mba na ọ chọọ ya maka na onye nwa na-ebute gịnị ịrụkpọ mmadụ anya maka bifo ihe mmadụ awụọ nke onye ọzọ. Ya hụrụ gosiri akụkọ ọzọ mkpụ n'ọnụ tupu ma aga obere ezumike gbasara o nwere ihe emume nke DJ KYZ mere akpọrọ Joe ka ihe emume ya ọ gachaghị nnọọ ọfụma otu o kwesịrị isi gaa maka na anụtara obere ọgụ nke dabatara nke si n'aka ọmụma ma ọ gasị na o si na anyị anụtachabeghị ya bụ ozi ihe mere ọfụma na ya bụ emume emere. Akụkọ ọzọ nọ na ka o si dee ịga n'ọha nta akụkọ ihe ka na ebe ọbụla ị gara n'ọha nta akụkọ ị ga-aghọta ya bụ foto maọbụ pikche ya gbasara ndị ole mmadụ 5 Zlatan na Naira Marley na ndị otu ha ọzọ mgbe ọnwa ole na ole gara aga ka ndị EFCC bịa bịa kpọrọ ha kpọga ha n'ọfịs ha iji nwalee ha maka na ha na-eme gịnị a sị na ha na-eme smart card fraud na ha na-adị eji igwe ọlọrọ ọhụrụ na-anapụta ndị mmadụ ego. Ndị EFCC akpọrọ ha naanị Naira Marley onye ka tee aka na ya bụ ihe gbasara ya bụ okwu. Oruzolu ugbu a ha ewe mgbe ha pụtara bịa see pikchọ ha see foto nke ndị mmadụ ji chịa ha ọchị na ụka ha ji meghe akpọrọ ya mug shot. Ya bụ foto ka a chịrị ọchị. Oruzolu ugbu a ya bụ Naira Marley kọpụtara ofu egwu a na-akpọ Sopi ama m nke ya bụ egwu ma obodo anyị Naịjirịa onye pụta ihe na-enwechaghị uru na ya n'ime ọhịa anyị na-ewere ha mee ka ya dịka were ihe na ya n'ime were ihe ukwu na ya n'ime. Ya bụ Naira Marley bịa kọpụta egwu nke akpọrọ Sopi egwu nke ahụ ka o ji kọwapụta ụfọdụ ihe ndị metụrụ na mgbe ọ nọ n'ụlọ mkpọrọ ma na ụfọdụ ndụ ndị ha biri na ya bụ ụlọ mkpọrọ ka iji mee gị na gịnị n'ihe kpachara anya gị abịazi ha megide mgbe a na-eme ya bụ emepụta ihe onyonyo ya ga-apụta mgbe a na-emepụta ihe onyonyo ya ka ha bịa yiri akwa ndị nọ n'ụlọ mkpọrọ bede ya Malians maka na ọ Malians ndị na-eso ụzọ ya bụ Naira Marley. Ọ ga-abụkwa n'isi Milo Television ọhụrụ na ị na-abata ugbu a ya bụ oge anyị wetara gị akụkọ ndị ama ama dị iche iche ka o si agagasị na ndụ ha ihe ha kwuru na ihe kwuru gbasara ha. Akụkọ ọzọ nọ na ya bụ n'iru nke m ga-ewepụta nke gbasara Charlie Boy gịnị ka Charlie Boy kwuru. Charlie Boy si na gịnị na onweghị ihe ga-adị iche na ọ ga ọkụ mmụọ na ọnwụ na ọnwụọ ya bụ na ọ gara ọkụ mmụọ na onweghị ihe ga-adị iche maka na ọ ga-asị na ọ nọrọ ọkụ mmụọ tupu ya anwụọ. Ya wụzi na gịnị onweghị ihe dị iche n'obodo anyị na ọkụ mmụọ. Ya wụ ihe ndị ọchịchị obodo a kwesịrị ileba anya ọfụma mana ọ bụ uru dịka ụfọdụ na-eche ekwu na ọha nta akụkọ na-ezitere anyị ozi na-asị na ọ bụ uru na ọtụtụ ndị ama ama dị iche iche
na-adị ekwu okwu dị otu a sị lekwe ihe onye a mere nke a, gọọmenti mere nke a, gọọmenti kwesịrị ime nke a. Ihe dịrị ha okere ọrụ ha wụ naanị ikwu okwu. O nwekwara ihe ndị ọzọ ha kwesịrị ime iji hụ na gịnị ọdịmma obodo anyị nọ na-aga n'iru. Maka na okwu Acheli Boy kwuru o miri emi ọkwa ihe kwesịrị inyocha anya ọfụma. Mgbe mmadụ sị gị na ọnwụ ọgụ ọkụ mmụọ na onweghị ihe dị iche na ya na Naịjirịa na ọkụ mmụọ. Otu onye na-emekwa ihe ọchị nke a na-akpọkwa Uche Nwaogbuagụ, the professional talking kwukwara oduka ahịa ọ sị na gị na enweghị dị iche na Naịjirịa na ọkụ mmụọ na onye nwụọ mgbe ahụ obi ike nwụọ ka mba esi na-enwụọ na onye nwụọ ọnwụ na iwe onye Naịjirịa enwụọ etu ga-esiri ọkụ mmụọ dị nso na o nwere ike onye nọ US nwụọ from flight ya na ọ ga-eteke flight from obodo oyibo gawa ọkụ mmụọ. Mana Naịjirịa na ọ just imefu ụkwụ ịma ha n'ụkwụ gị ụta gị manye gị n'ọkụ mmụọ ya wuru ka ozi dị. Ndị ọchịchị obodo anyị ọ bụ ihe ọchị eziokwu, mana ndị ọchịchị obodo anyị kwesịrị ilebara ihe anya ọfụma.